akwụkwọ ndewo, kedu otu unu mere? Eji m aka na agụmakwụkwọ na-aga ọfụma, ọkachasị ndị anyị nọ na JS2. Anyị abịakwala ọzọ na mmụgharị JS2 anyị bidoburu mụgharịwa ụfọdụ isiokwu onye nkụzi ga-akụziri anyị, ọkachasị otu anyị batara ọhụrụ na JS2. Otu n'ime ha bụ gịnị? Nrubeisi na ndebe iwu. Nrubeisi na ndebe iwu. Anyị ekwuola ihe bụ nrubeisi. Anyị sị na nrubeisi bụ gịnị? Mmadụ ma nwatakịrị ime ihe asị ya mee. Ebe ndebe iwu bụrụ gịnị? Mmadụ idebe iwu na-achị obodo ya. Anyị kwukwara mgbe anyị nọ na-amụgharị ya na gịnị? Nwata ọbụla na-erube isi na-edebe iwu. Nwata ọbụla na-edebe iwu na-erube isi. Onwe otu ị ga-esi na-erube isi gaghị edebe iwu. Anyị kwukwara na ha abụọ bụ gịnị? Ụmụ ejima. Ebe ị hụrụ onye ka ị ga-ahụ ya. Ebe ị hụrụ a na-erube isi, ebe a nke ị ga-ahụ ndị na-edebe iwu. Ọ dị mma. Anyị sị na anyị bịaghachi ọzọ na anyị ga-ekwu ihe gbasara irube isi n'ezinụlọ. Dịka anyị kwuru na nrube isi bụ mmadụ ime ihe asịrị ya mee, na-asụghị ngọngọ, na-atamu ha atamu, na-asị gị ooo, it's not my turn. Ihe ụfọdụ nọ na-asụ ọwụ m kwesịrị ime, it's not my turn. Nwa ndị esi asụ bekee. Anyị sị na nwa na-erube isi anaghị asụ ngọngọ n'ọrụ, ọ naghị ntanwe n'ọrụ. Ihe ọbụla sị ya mee na ọ na-eme gịnị? Na ọ na-eme ya. N'ezinụlọ, nwata kwesịrị itete n'ụra ya, ekele nne na nna ya, kelee ndị niile nọ na gburugburu ya, kelee ndị ọ hụrụ n'ụzọ dịka ọ na-aga n'ụlọ akwụkwọ. Ọ bụghị nwatakịrị ite n'ụra ya hụ onye tọrọ ya, ya agafee ya. Ọ bụghị ezigbo ihe, mana ọtụtụ anyị na-eme ya. Macha n'ụlọ akwụkwọ, ụfọdụ anyị pụta, anyị ahụ ndị nkụzi anyị efere ka ndị na-anaghị ahụ macha ụzọ ọfụma. Ọ dịghị mma. Nke ahụ bụ gịnị? Otu nrube isi nwatakịrị na-erube n'ezinụlọ. Nwatakịrị na-erube isi ga na-ekele ekele. Ọzọ bụ nwata ọbụla bụ ezi nwata ga na-arụ ọrụ ọbụla ekenyere ya n'ụlọ ịrụ. Ọ igosi na ọ na-erube isi, na-edebekwa iwu na-achị ezinụlọ ya. Ọrụ ọbụla ekenyere ya ka ọ rụọ n'ezinụlọ, ọ ga-arụrịrị ya. Kedu ụfọdụ ọrụ a? Ụfọdụ ọrụ a bụ mgbe nwatakịrị tetere ụra, ya eme gịnị? Ya azachacha ime ụlọ, zaa mbara ezi, zaa ebe niile kwesịrị ịza aza. Ọ bụrụ onye ga-aga iyi ka gbata mmiri ụtụtụ, ya aga iyi ka gbata mmiri ụtụtụ. Ama m na onye nkụzi gwara gị ihe ndị a. Leba anya n'ime akwụkwọ gị. Enwere ike ụfọdụ ọmụmatụ nwa na-enye abụghị nke onye nkụzi nyere gị, mana ha niile bụcha gịnị? Nrube isi. Nwatakịrị ahụ ga-aza ebe kwesịrị ịza. O nwere mmiri ọkụ asị ya sie n'ọkụ, ya etinye mmiri ọkụ na ihe ndị ọzọ asị ya mee, ya eme gịnị? Ya eme ya. Nwatakịrị na-erube isi ma na-edebe iwu kwesịrị otu nri ụtụtụ ya ata atụ ụtụtụ, tapụgodi ọnụ bọrọ ọra, taa atụ ọnụ ya adị ya mma, ya asa ihu ya, shikwasa mmiri ọkụ. Ọ bụrụ onye na-aga ịsa ahụ, ya asa ahụ, mee gịnị? Dị ọcha. Maka a na-agwakwa gị ma n'ụlọ akwụkwọ na gịnị? Ị kwesịrị ịdị ọcha. Ịdị ọcha ya na-adị bụ gịnị? Ka iwe gbanarịa gịnị? Ahụ ọkụ, maọbụ ka iwe gbanarịa nje ga-eme gị butere gị ọrịa. Ihe a na-egosikwa na ị na-erube isi. Nwatakịrị na-erube isi na-asọpụrụ ndị tọrọ ya. Ọ gaa na-ama ha aka n'ihu, ọhụ ha ya acha ha waka, ọhụ ha ya asị ha nke eze ya ozi, ya asị mba. Ọ ga na-eme gịnị? Erube isi. Ọzọ bụ na nwata ha agaghị na-alụso ndị mmadụ ọgụ. Ịma na ụmụaka bụ ndị nsogbu. Ebe ọbụla ha nọ, ha ga na-alụ ọgụ. Ama m onye nkụzi gị ọ gwakwara gị nke a, na nwa na-erube isi ekwesịghị na-alụ ọgụ. Ọzọkwa dịka ibe ya bụ gịnị? Nwata na-erube isi ga na-agwa nne na nna ya eziokwu ka e wee mara otu esi enyere ya aka. Maka ụfọdụ ụmụaka anyị na-asị ezigbo asị. Asị ahụ na-emekwanụ ị gaghị ama mgbe ekwesịrị inyere nwatakịrị aka. Mana nwatakịrị na-erube isi na-ekwu eziokwu. Ọzọ bụ na ezi nwata agaghị na-aga ije abalị.
ọkwa ịma na ụmụ ọtụtụ ụmụaka na-aga ije abalị, mana ezigbo nwatakịrị na-erube isi ma na-edebe iwu agaghị aga ije abalị. Ịga ije abalị wụ gịnị? Mgbe ọ bụrụrụ iwu na ọ ga-agarịrị ya, enwere ike ahụ na o nwere ihe ndapụta n'ụlọ, asị ya ngwa jiri ọsọ gbapụ gaa ebe dị otu a, gaa mee ihe dị otu a. Nke ahụ dị iche o, nke ahụ dị iche, nke ahụ abụghị ije abalị. Ma ọ bụkwa na o nwere ebe ha gara, ma ọ naanị ya gara ozi ahụ, ya adabazie na ọ na-alọtazi n'abalị. Mana ma ọ bụghị ihe ndaba ndị a, ezigbo nwata na-erube isi anaghị aga ije abalị. Ebe a ka anyị ga-awụsa ọwa taa. Anyị bịa ụbọchị ọzọ, anyị achịrịkwa ọwa anyị site ileba anya na gịnị otu nwatakịrị si erube isi n'ụlọ akwụkwọ. Ama m na onye nkụzi na ha akụzila na-aga. Dịka ị na-esonyere anyị, ị ga-ahụ na asụsụ Igbo a ga na-adịrị gị were were, ọ gaa na-arazi gị ahụ. Anyị ekwuola ụfọdụ ihe na-egosi na nwatakịrị na-erube isi n'ụlọ. Ihe ọzọ ọkwa bụ na nwatakịrị na-erube isi n'ụlọ agaghị a na-akpa agwa ọjọọ n'ama. Agwa ga-eji na-asị ya azụkwara gị azụ ka onye wu nne na nna onye dị ụta. Ọ na-egosi agwa nrube isi. Nwatakịrị na-erube isi na-edowe ihe niile nne na nna gwara ya. Ebe a ka anyị ga-awụsa ọwa dịka anyị kwuru ya. Ụbọchị ọzọ anyị bịazie, anyị eleba anya na nrube isi na ụlọ akwụkwọ. Dị na-esonyere anyị, dị na-ekesa ozi a, dị na-abịanye aka ebe ị kwesịrị ịbịanye aka, ọkachasị n'akara ịhụnanya. Ikesa ozi a, ọ ga-eme ka ụmụ akwụkwọ ndị nọ n'ụlọ akwụkwọ ọzọ, ndị na-ama na ihe dị otu a na-aga, ka ha bịa sonyere anyị, ka asụsụ Igbo wee na-aga were were. Igbo ga-adị, Igbo agaghị anwụ. Aka m bụkwa Odoziakụ Amaọgụ, onye nkụzi na-atapịa ma na-eme ka asụsụ Igbo na-agara ụmụaka were were. Ndeewo, ya gazie ụmụ m.